Igbo mere nze m ọzọ ekene mụ na onye sị na ife adịghị eme n'ụwa a, ya bụ onye nọ n'isi. Biko na vidiyo a na-afụ nakwa ebe a vidiyo young man ọ sị na ọ na-alụ fọnichọ na o jigo aka ọlụ wee zụchaa famili jekwa na South Africa jee dị obodo ọzọ wee mụchaa ọlụ mgbe ọ na-alụ ọlụ na-alụsi ọlụ ike. Mana ihe na-esizi nye na nwanne nwoke okwu bụ na penshọn ekwesịghị ịkwụ mpa ha bụkwanụ 20-something million. Ekwesịghị ịkwụ mpa ha ndị CBN na mpa ha lụrụ ọrụ na CBN bifo na ekwesịghị ịkwụ mpa ha penshọn. Mmadụ je tụọla nwanne ya nwoke asị na ya nwa bụ the guy agbụlugo the money ka jiri ya sọsọ ya. Nwanne ya nwoke ajụghọ na ese, nwanne ya nwoke wee bakwute ọgụ ka ọ wipe his family out. Ya nwa apụtago wee na-asị na even na the money that he has never gone there ka o cheki dị ego o jebe dị ego. Mana no matter ihe ọbụla megodulu must you warrant you killing your brother. Onye ezi na-eji nja gị gibelie unu ị na-achọ igbu nwanne gị nwoke maka ego. Ogwu nnoli the money ozi warrant you. Mana nyanwa na-akọwasị na mgbe eji were okwu ihe Central Bank anụnwa na-akwa afa nwanne ya nwoke as the senior brother bụ ihe dị die asọ onye ya enye ego na ọ bụ ọkwa nke ya. Amaghị m na ọ na-eje ha akwụkwọ ka ọ na-amaghị ihe. Igbuzie nwanne gị nwoke ọsọsọ gị ebili mgbe ị mechazi gị na ya na ihe a gị na nwunye gbazie ọsọ afọ ozi ha anya. Ya na nwunye gbara ọsọ na a na-achọ ha achọ. Ọ bụrụ maka ịchọ igbu nwanne gị nwee ike ibe nye ya aka na-abụ it only take the grace of God ka ụkwa na aka ha ya heal back. Ị naghị eche because of ego kịta ya na-agba ọsọ na-ezogharị does it profit anybody? Biko nụ na-ekene na vidiyo ka unu ọfụ ebe ihe nwanne mere nwanne ya nwoke. Ụmụnne m dịka anyị si were na-eme ihe ọbụla bụ ihe iyi ndụ egwu anyị anaghị eji egwu ma otu nwanne anyị nwoke a wụ ọpara nne ya gburu ya mma n'aka gbalaga kamgbe o gburu ya mma n'aka na 12th of March 2023 ahụbeghị ọpara nne ya ebe ọ nọ ya na nwunye ọ dị ma ya na nwunye. So ọhịa m ji si ya mba na ihe ahụ ihe naanị anyị nwa ga-anụ ka ụwa niile nụ ya ka ọ ga-abụ ngwugwu onye ma ebe ọpara nne ahụ na o nwekwara ike gwa anyị onye hụkwara na ọpara nne ahụ gburu ya mma gbalaga o nwere ike emekwe ka anyị mana nna gị ahụ gị. Aha m Chinedu Okoronkwo, onye Ikeduru Ishi Amaeke Autonomous Community village mkpa na ụmụ anọ n'ime Amaeke ahụ. Ọ dị ma gaa n'ihu. O ruru 11th of March anyị abata village because ebe eziri m na Akabo and ebe aka shop m na-arụ furniture. So ma abata sị ka anyị mewe na otu things na site m nọgụ ụlọ. So nga ahụ m na-anọzi na-eme ya ma wife sị ka ọ kenye ya ọka m sị ya agbakwala ya agbụ because agaghara ha erufu ya because enwego zinc azụgo zinc akwụla ọgwụ zinc aluminium si ya agaghara ha erufu ya biko nwunye ọma ma agbakwala ya agbụ ya sị m no problem na ọ na-anọ ọka. So on that 11th Saturday ya ma agamakwa n'ọrụ m na ebe m na-arụ ọrụ na Akabo. So ma abatazie in the evening ya eru in the morning time ma agazie ebe m kenyere akọbe ya wụ na akpọrọ ọkụ n'akụkụ dị akọbe. M si ele onye na-ehụkwara n'ihe akanyere n'ubi ga n'akụkụ ya akpọgo ọkụ chiri igbu ya egbu. Nwanne mpamasị mba nwunye nwanne mpamasị mba na ọwụ ya na ọwụ ọpara nne m amapụta so mee ka na abagara m ya mba ka ọ ga na-esi ya wee hụhụ ihe bifo okpomọkụ na abagara m ya mba. Nsị ya mba enweghị mba ọwụ ihe m jụrụ gị wee hụhụ ihe bifo okpomọkụ. Ya sị na ọ dịla m too much nakwa iriele m ego bank naanị m na ozurube m na kumgbe ozi mena ya obere do nga a ga-aka ihe na nsị enweghị mena ga ịdọga mfilie na ka ha gaala mena my little boy ma kpọrọ ya aṅụga tii nga m duzi na frontage anyị aṅụga tii ya eshi n'azụ were mma ama m na ọ mụọ na mma ahụ so since Tuesday week ahụ na batara weekend ọ mụọ na mma since Tuesday demere m. So ya eshi n'azụ m bịazie wit mma ahụ sị m today na olu m ga-adapụ wit onye kenye na ya so a na-akpọ Daniel awụrụ m na today olu ga-adapụ. So Daniel na-awụrụ m na-asị ya gbupụta ya olu ka anyị were ya pụọ gbupụta ya olu. Daniel awụrụ m ahụ wuo onye ebe ọkwa onye village anyị polisi ji ya na ọ nọ na state prisons now since ahụ. So ya nwa egbucha m dị mma. So unfortunately ogbugezi m mma o gburu m nwa na ka adapụ ka pụrụ apụ kpamkpam ozugbo ahụ ka hapụrụ. So meela anya ka ọ kpabeghị aka nwa m nọdị ya nwunye m nọdị ya nwa o ji n'aka nọdị ya nsị mba onye gburu m ihe
family m agwụla because ana m eji family m egwu nsị mba what am I going to do ama m ihe batara m n'ime ma alashi chọrọ ya nga ahụ o ji mma with my family no je dị chọrọzi ya gamasị elekweni ka igbu gị m mma emere m gị gịnị na ọtụtụ ya sị na gịnị ka ọ bụrụ ya were ha kpa mma ahụ bịa ma to me nna achọ ịrapụta ya ebe my family na ya werekwa mma ahụ bịa to me ma guzoro ozie si ya mgbe bịa gbuzie m ka nwa na-enweghịzi ihe ọzọ instead of ị ga-egburu my family so ozugbo m guzoro dị ya my family enwezi ohere bụrụ nke ntakịrị na my boy balagazie na-ewerezi aka ke wee jie ke mma ka ịbịaga m n'olu ọ chọrọ igbu gị mma n'olu ka ewerezi aka wee jie ewerezi aka ke by then nke a pụọla ma ewerezi aka ke wee jie ya egbuo ya bujipụ o nwere ọkpụkpụ jikọrọ ke aka anaghị emarị sins ahụ wite nke a so ya were mma ahụ egbuzie nga ọkpụkpụ ka daa aka m ememe reberebe nsị aka ịhụna na aka m stil anya mmiri apụbekwa m n'anya osi aka ịhụna na aka m apụọla o zubere gị ya sị mba na ihe ọ chọgawa olu m Daniel na-asị ya gbupụta ya olu so m lezi anya ọbara karịala ma ewerezi ọbara ahụ ma ewerezi aka m tizie n'ihu m ebe ọbara ahụ etezie m na ya ewerezie enwere ka o gburu m nga ka ehechi otu bụọ m aka ala idis otu ka m demezirila ya aka mma hechi otu bụọ m aka ala idis ọbara otu Ishi nara na-egbu gị mma aghọtaghị m ole ya don't understand ma marazi amara daa mee ka nwụọ na m the boy ya agwa ya sị ha mgbe ka ọ jụrụ oyi na ọnwụgo ka ahụ ripụ so my wife etimezie ebe nwekwuru ndị ya ndị mmadụ aga ka ele chọọchị my wife etimezie so moto abịazie bịa kpụrụ m gama Ikeduru hospital before then ole ihe ijiri hafịa ya na-egbu gị mma ọ ya nwa ji mmanị my family nọ di ya the only thing wo abara m ya mgbe o gburu m nka abara m ya kuru ya lupo ya na the passage ke ya na passage anyị so mgbe m kere ya na passage ma agbapụzie ya nwejizie dị mma no be my family mụ iburu oshishi bịama elekwe n'aka ka apụọla so enwezi ihe ọzọ the only thing the only thing batara m n'ime wụ na m nga ahụ je kwụrụ ka my family gbapụ ozugbo m mepere na ya my family enwe ohere gbapụ so ma marazi amara mgbe o gbuziri m ka ma marazi amara mee ka nwa na m so ọbara gwụkwara anyị true so ha rushide m to Ikeduru hospital agbalịkpa n'ike jụọ m ndụ because eburuzi okpọrọ m igiri ka reject am jụcha m ndụ mgbe ha jụchara ha m ndụ ọhụ so chọọchị m because I'm good for the Anglican Church Amaeke in Ishi autonomous community m re good na the church gbalịlị kwụọ ụgwọ hospital na Ikeduru hospital ya wụrụ naanị maka makwoli ya ha agbalịa some villages anyị kpani ọwụhụ na ha ameghị ya sa contribute gị ego nke ọbụla kpọrọ m ha si nweta akaụntụ nọmba send ego somebody sendekwala m orthopedic Enugu agachana m ebe ahụ still ha na-asị na the thing m ji bịa ma nga awụ ka ebe na ebe ọbụla na onye ọbụla hụrụ ya na eke ọsọ ọ gaghị egbu m ị na family even nwunye ya abịabe bịa hụ m na hospital nwunye ya na Ụmụahịa so ha si m na datana m na-ayọ biko ebe ọbụla ọ nọ ya bịa take responsibility eji m family for one day ayọbe m ọrụ m na-arụ furniture so ebe na ebe ọbụla ọ nọ ya bịa take responsibility ya asa ọpara since o gbuele m kpọrọ family ala Ụmụahịa ya bịa take my family agaghị anọ n'agụrụ onwene ka police adreesị ebe nwaanyị ya bi n'Ụmụahịa enwe onye ma adreesị ya nwunye ya ekweghịkwe na-ekwu ebe o bi n'Ụmụahịa echile direct way ma ụmụnne m akpọchana ya si ya gịnị mere o ji ọchụbeghị bịa leta ihe di ya mere ha kwute ebe ahụ ya kọtụ the other of my friend Chinonso Alice eshi Lagos kpọọ ya ọnụ ya si na nọmba di ya na ọ gaga ha agaga na gịnị mere di ya ji ime ọdịrị ihe agbanyụ fon ya na enwere sha ọ kpọrọ ya the guy jizi gba eke na di gị nọ di ya gbaa di gị si ya na ya bịa take responsibility ya so ihe da my friend ọ dị mma ka anyị mara kpọmkwem olee ihe butere esemokwu n'etiti gị na ọpara nne gị ndị mmadụ ga-achọ ịmata ihe mere o jiri nwe obi mee ha enweghị ihe mma butere esemokwu na awụghị ogbu because truth n'uru Chukwu na n'iru mmadụ Chineke goziri m n'aka ọrụ m ihe m na-arụ fọnichọ amụtakwara m dị ọrụ nke m mere experience ihe well bụ na South Africa and Dubai and ọwụghịkwa na ego nna m ka m jiri gaa Dubai ọwụghị ego nna m ka m jiri gaa South Africa the only thing nna m nyere m ụgwọ
10,000 o ji mụọ m ọrụ mgbe m mụrụ ya n'Owerri, and 36,000 o nyere m si m ji kwụọ ụgwọ shop nke ahụ ka m si malite. Onye mere m jiri malite za mmadụ ti tomorrow and ana m echefu onye ahụ echefu ọgọ nwoke di ada nne m. Ọ ya the first person nyere m 100,000 2012 meji ya ramazie for sale. From for sale ahụ ka m jiri ga ebe niile m gara ji ya arụ ụlọ, ji ya mee travel na ụmụ m kwa live ga fine, nwunye m live ga fine, nwunye m agacha na school na ọkwa December aka. So enweghị ihe ọzọ wụ. Anụrụ m na obodo gị ebubo na ewerela aha gị tige na pension ihe na pension onye mere ka aha my father. Ndị Central Bank akwụbekwene dị ọgwụ. My father rụrụ na Central Bank of Nigeria. Ndị Central Bank kwana ihe o nyere anyị akwụkwọ sai bịa were the money. Agaduzi onye kwesịrị iwe the money ọ ya nwa agaghị akpa. God bear me witness agaghị akpa m. Ya nwa agaghị ntọmakwashi gị gaa na my village macha ihe, even ma Anglican church macha ihe gbasara ego ahụ because o burule ya aka sacha ebe niile na eriele m the money. Ha agbama ya sị ọwụ otu na-eshi eri ego ahụ. Ọwụzi onye ji njere ya na o jiri mee m ihe ewu Daniel awụrụ m. Mana polisi ejidele n'onye nke ugbu a. Daniel awụrụ m eje gba ya na 22 million na naanị m eriele. Olee otu Daniel anwụrụ m shi mara na 22 million ka akwụrụ mpa gị asa ego pension? Ọ na-arụ na CBN? Ama m na 22 million. So my brother jizi fọ akpọ ihe na ya plan ozie. Bue m dị mma. Daddy gị kwan? Ọnwụgo. Ọ nwụọla? Yes sir. Ọ dị mma. Ya wụ ihe ị na-ekwu onye ọbụla hụrụ ya lọta bịa take responsibility n'ihe o mere gị maka na o gbujisiala gị aka iji arụ furniture. Since ihe wụ ya na ihe gaje na 4 months na. Ọ ihe ọ gaje ihe a. Because 12 na ga-eme ya 3 months. Nke ke maarị mabe. Ke na ana apọchara apụ pampa. Sometimes mmesi ya na ahụ m otu ya ajụ oyi. Ọ dị mma. Anyị na-arịọzi ụmụnne anyị biko ebe ọ bụla ị nọ na-elele ihe a, ọ bụrụ na ị ma kedu aha nwanne gị nwoke ahụ ọzọ? Kelechi Okoronkwọ. Anyị ga-etikwe pikchọ ya so that ka ndị mmadụ nwee ike mata exactly onye Kelechi Okoronkwọ anụ a na-ekwu. Ebe ọ bụla ị hụrụ ya biko kpọwa ndị polisi ka ọ lọta bịa lee ihe o mere nwanne ya, egbujisha nwanne ya ka o ji arụ fọnichọ, nyewa aka o ji enye ezinụlọ ya nri without aka onweghị ihe ị ga-arụta as fọnichọ because ọwa aka ka a na-eji akụ ihe niile a na-akụ. Ọ dị mma. Ndo nwanne ekelekwa m unu niile ekene ihe na-emere Igbo ihe biko na asị na adịrị nwoke mma na ekedịrị nwaanyị mma n'ọrịa biko na ahịa na-anọ ụbọchị na-anọ biko nụ ihe ọma ya emelụ nwoke melụ nwaanyị. Igbo ndị ọma nji eme ọnụ na-erecha vidiyo anụnwa subscribe na this channel, subscribe cha Igbo notification ka na-enweta notification mgbe ọbụla atịle vidiyo ọfụ. Igbo ịkwa na-etiti ịkwa na-ala aka na comment section ka ịnyekwana aka na-ekwu ihe dị gị n'obi na the comment section. Ịlikecha vidiyo anụnwa ishi ya the vidiyo ka ndị ọzọ folu gị wee nene ihe efu n'ụbọchị nke taata. Igbo ndị ọma njem ọnụ anyị enwe na mgbe ọzọ.